ihe hihuru gbalaga ka ọkụkọ jere na-egwu ọnụ. Ekele m n'oge mbụ Right Honorable Benjamin Kalu kpọtụrụ Dr. Alex Otti na-achị Abia steeti n'ọkwa ya dịka osote onye isi ụlọ ọgbakọ etiti House of Representatives. Ọ gwara ya na ya ma mbụ onye nke isii n'ala anyị bụrụ onye Abia ma bụrụ onye otu ndọrọ ndọrọ ọchịchị APC, onye ọzọ na-abụghị onye APC na-achị Abia steeti. O kwemere ka Dr. Alex Otti bụ onye otu ndọrọ ndọrọ ọchịchị Labour Party wee gwa ya ka o lobe ịbata n'otu APC maka na ọ bụ APC ga-achị Abia steeti site n'afọ 2027. Ka ọ nọkọtara hụ na Dr. Alex Otti anaghị emedo ahụ ka onye nwere nzube ịbụ onye otu APC. O kwemere maka na gọọmenti etiti dị n'aka APC na onye ka mmadụ agba ka ya akpata mmiri. Were okwu APC iwere ọchịchị Abia steeti site n'afọ 2027 wee jebe n'ọgbakọ ndị APC dị iche iche n'Abia steeti. N'ụdị na-anọkọtara chebe na Benjamin Kalu na onwe ya ga-azọrọ APC ọkwa ọchịchị Abia steeti, mana o mesịrị jiri ere gụọ eze ya ọnụ zọta ijikwa aha APC zọrọ mpaghara Bende ọkwa ịnọchite ha n'ụlọ ọgbakọ etiti House of Representatives n'afọ 2027. Ọ nọkọtara taa ọjị ụzọ Kalu na-anọchite mpaghara Abia North na ụlọ ọgbakọ etiti Senate n'isi n'udo ji were ohere nzukọ ya na Theodoji na Okezie Ikpeazụ ha atọ chịbụrụ Abia steeti na-ekwu na ọka aka ọzọ ka Dr. Alex Otti si chi afọ 4 maka na nwanne ya nta bụ Mascot ga-azọkwa ịchị Abia steeti n'afọ 2027. Mascot ụzọ Kalu mesịrị jiri ọnụ ya kwuo maka na ọ ghọtara na anaghị ahụchi ishije kpuo na ya eserela aka na-ezo ọkwa onye isi ala n'ụdị nke ịchị Abia steeti site n'afọ 2027. Ị hụla ka ọ dị ụzọ Kalu na Benjamin Kalu si gosiga na okenye ji ọka gbara ehi ọsọ, mana ihe hihuru gbalaga ka ọkụkọ jere na-egwu ọnụ. Ọ bụrụ ma mpụta Doris Ogala pụtara ịzọso Dr. Alex Otti ọkwa ịchị Abia steeti site n'afọ 2027. Doris Ogala bụ onye otu ndọrọ ndọrọ ọchịchị AAC, African Action Congress. Omeele Sowore bụ onye isi ochie na onye na-azọrọ ya ọkwa onye isi ala. Ọ bụ onye otu Nollywood. Ọ na-eme ma na-ahụ maka ihe nkiri egwuregwu. O wuru ewu n'oge na-adịbeghị anya maka otu ije alụmdi na nwunye ya na onye ụkọchukwu bụ Pastor Chris Okafor si maa afọ n'ala ya saa. Mpụta Doris Ogala pụtara ịzọso Dr. Alex Otti ọkwa ọchịchị Abia steeti. Ọ ga-abụ ka anụrụ ọnụ ya n'ụdị ahụ ka ọ ga-abụ maka na eleli enwe ite ọgbanyụ ọkụ? Gọvanọ Alex Otti maara na ndị Abia steeti kwụ ya n'azụ
chinchin ihe o kwudobere bụ ọ bụrụ na ndị nwere nzube ịnapụ ya ọchịchị bụ site na magomago maọbụ ojoro ha buru ụzọ kee ekpe tupu ha emee ya. Ndị Abia steeti na-ahụ Dr. Alex Chioma Oti ka chioma ha n'ezie maka okwukwe ha na ihe ndị aja ịkpara ndụ aka ọ lụrụ ha n'ime afọ 3 ka ndị nke Ọji Ụzọ Kalụ, Theodoji na Okezi Ikpeazụ lụrụ ha n'ime 24. Ịhụla ihe ike nkarị ndị Abia steeti ga-eji jere mmụọ nke m jika nke m dele m na nke m akọna m hụ na Dr. Alex Oti chịrị Abia steeti nke obodo na-abụọ. Ha bụ m Chukwuma Ogbonna, nwa na-ekele gị bụ onye ọma maka isonyere anyị n'ozi Ugo Nga taa. Mee ka mata ka isi wee hụ ya n'ohere like maọbụ comment. Gbaa mbọ ka anyị na-aga ịhụ echi ma mee ka ndị ọzọ nweta ozi Ugo Nga taa.